I am
Omo
Ire
Kingabo. Isakalobi. Isakalobi. Abona gara ngabo ngabo. Ayo. Charlie Jesus in Alaba. The new chanting. Agaranya. Charlie Chileke. Charlie Chileke. Charlie Chileke. Charlie Chileke. Awana Maja.
Douglas. Onye Uruala. Uruala Feso. Onye Idato. Idato anyo. Egede agana n'obodo nkwa pụtago. Bravo. Izu money. Ogene. Ogene n'obodo ukwu. Ọzọ mmiri mara oge ị na-achọsi ebe ị ga-eri ego. Ị na-achọsi ebe ị ga-eri ego dị too much. Ụmụ ọma. You don't dey sweet you. Ogene bravo. Bịa, izu alibida, izu bịa. Ogene. My senior brother.
I
What is happening? Something is wrong somewhere. Oh, Melissa. Oh, good. To the ground car. I'm on fire. Watch him now. Oh, Mom, go sack it down. Oh, your max. Matagari can have it ever. Oh, your max. Oh, what will you know? Why not turn up on my car? Just hold it for me. You can go.
Ibe ewite akado ọrụ ọrụ n'iti. Ịtọpụ aka mgbe were ahụ nke n'ugwu ihe okike. Asọpụrụ obodo, obuko ga-abụ na ya ridoro. Ihe amaghị na-ebo, ọma na ọ bụ ya nọ. Ekele ebe Chineke nọ n'ihi ya ahụhụ. Ihe mmadụ na-ebe ga-abụ na ndụtara All right. one team ever. One team ever. From the direction office of the Secretary General, Don Football Club. Please. DJ, continue. Thank you. DJ, please, DJ on the low. Just kind of lower it a little bit. Thank you. Barrister. Barrister 247 International Hotels, Abuja. Join me. I want to go together. Are you